I na patch no wawo onye obira na otu obira ya were kwene ya mana ejiwe none I want them ndị ntọ agbala I wouldn't talk in nature. I wouldn't let Chineke zipu n'ọzara. I got that zioma to tampuru obi dịka. Hey, unu mepụla m obi. Unu wụ ndị ntọ Chineke zipụrụ ka unu gaa n'ime ọzara. Unu gaziri ụzọ ebe unu bịa ga-arịrị ọnụ ntị. Ọ unu shi ụzọ ori ekwe. Unu shi ụzọ ori ekwe ọ na-aka nso. Mana ihe mere na ebe unu abịa ịmakwa unu pụ ebe ga-eleti nọ. Unu pụ na ga-eleti m. Unu ga go down. Unu mee down. Ebu random fast man. Unu gba random fast wote. Unu kọma ga akari. Ị ga akari me ga agwụ ogologo. Ị ga wepụta ngwa ụzọ gbara anọ. Agala akari. Gala aka ekpe. Debekwa anya otu ime ọzara ba ga na-ebu. Chineke ga-anapụta ọnụ. Kwa ime ọzara kwa sọ na gaba. Ma agwọ. Akwa nsọ asọ. Na ndị ọbụla ejipụrụ ga-aga anụ na ha ọrụ. Na ya ga-echekwaba ha. Unu ga-azụ agwọ na akpị ụkwụ. Unu ga-azụ echi mmiri ụkwụ. Unu ga-azụ mgbada. Unu ga-azụ mọnke. Unu ga-azụ ero buruburu. Adịghị hụ na agụda azọfọ. Udele ga-abịakwuru ọnụ bịakwute ọnụ ma ọ gụda aka ọnụ. Chineke kwuola ya na ya ga-anọnyere ndị ọbụla o zipụrụ n'ime ọzara. Na ya ga-agbanwe dịka Moses si dịpụga ihe ha na n'Izrel. Ọ wetụ na ka Chineke ga-esi zipụkwa n'ọnụ n'ime ọzara. Unu ga-aga lụọ ije ọma na onwune m onye nwa eduore m ọnụ. Ụmụ okorobịa ọma. Dede. Ọ bụghị ihe egwu ha na-echi. Chere ka m kọwara gị. Anụ m n'ime nrọ. Chineke asị m gawa n'aza. Aga m anwụ okorobịa dị mma. Bara ọrụ. Ọ yikwana efe ọcha. Ngakwu ya njọ juru ya n'ahụ. Lekwa ebe anyị zọrọ ukwu njọ ebe anyị isi njọ. Chineke asị m kpọrọ nwanne m nwoke gawa gasị gị were onwe gị nyefe ya n'aka Chineke maka njọ juru gị n'ahụ. Njọ gị na-eshi isi ọ na-eshi isi. Awụ ga anya ga na njọ ka a na. Chifu imi tekrala asị ndị ara anyụrụ. Eriela na m si onye ara anyụrụ. Edina m lekwe njọ. Chere. Agbọbi ukwu samba. Ewekwula iwe ka biko. Iso njọ si m n'ahụ. Nga ibira ọwụ nga njọ. Gị hụ kwụsọ mata n'elu njọ. Ndị mmụọ o wetere gị na ndụ m wepụkwa gị. Egbe eluigwe ọnụ m ejide okwu ka narashikwa gị one time. Ndị mmụọ dobikwa gị ọgwụ ire. Owo from Malaysia. Ị ga-aga Poland very soon. Jesus. Ya ji bie gị ọnụ. Abakwala aha Chineke na nkịtị Chineke akpọ n'ọkụ. Eleti si bịa ngaji bụ ụlọ ha ka m nọ. Leti nwa ọbụla dị ka m na-erigre n'ime ọbara nwatụrụ. Ịma nwatụrụ ejiri sam. Ịma ọbụla ole awụfu n'elu obe Kalvarị iji napụta m. Maka libie gị ọnụ. Pilot. Eyiri ngo onye ga-eme DC. Kana nwoke dị ahụ ọnụ unu bụrụ ahụ ọnụ aga hụ gị. Gị bụrụ ọtọ. Ị bịara atọ ata mkpụrụ obi m. Ma ọ chịga ata toriele. May the Lord have mercy upon you because you don't know what you're doing. Ịmakwasị ịkala. Ịmakwasị itiana ịwọla ntị gwe. Ịkakwara aka. Ihe nyere n'ihu iwere kọntọ. Kọọ ya na ntị ote kọsị ebe dị ya na-edisi ifu m. Gị na-eso oge onye ya nweta gị na day broad light maka chukwu ya rie gị bọnkịrị. Oricha gị bọnkịrị ma ga-ebudo afọ imela n'ime ọzara na ụnụ gacha gị kpọm baskat. Nwanne m nwoke ikwuwala ọnụ. Nke nwe ikewala ntị. Ikewala ọnụ. Nne, gaila. Ọ maghị ihe onye. Njọ juru ya n'ahụ, njọ ya na-eshi isi. Ka Chineke gbaghara gị njọ gị. N'aha Jizọs. Tụtụrụ na Singapore. Nwoke m tụtụrụ Singapore dị chi onwe gị. Ịwụda ọchị. Ebe! Nwaanyị ukwu samba, roundabout, m na-atụkwa n'aka roundabout, ama m na ibu ya na-asa aga hụ gị. Egbe eluigwe gbakwote liwa gị ọchị. Ịbịara sị m njọ bi m n'ime. Ebe! Gị lecha dị bụ ụlọ ha ka m nọ. Chief esukwara ihe ọma. Unprotected chief, ya chief esukwara ihe ọma ihe ọ pụtara n'Igbo. Gị were m bịa na my kingdom. Na-asị m ya nwe onye njọ na-eshi m n'ime. Ị ga-ala ka ahịa. Ọkwago, brother so gị n'azụ. Brother you saw ọkụsụ white esonye gị n'azụ na kacha n'ime ọzara. Nga m awụrụla ọnụ ọzara. Ma agwa erido ọnụ ụnụ kpọ m onye oshi. Gabanụ, ana m eche ọnụ. Aga m anụ nkụta ọnụ abụọ. Aga m ejide ọnụ ote. Aga m enwe ọnụ kpọnụ ndị preach.
i were ihe nye m anọ n'ihu ya n'anya ya na-ebisi ifugo unu beje ozi ọma ji m eme eksperiment ahụ njọ obi m n'ime ngo oshi njọ ị ga-agbaji ụkwụ kwa ihe rikwasara n'elu ya maka agbajide ụkwụ gị mara sị echidi m ala ihe ha na-abịa damn you imagine mmadụ nọ gị ewu na-enyo ya aga m echi agha anọ nga m anọ pịa ihe Chineke sọ unu ga-azụ ozi ọma asị ha unu ga-akparịa mmanụ. When you are asked to go to preach, do they ask you to go to salt? Asọ unu mee mmanụ salt ịbịa nga m na-emere m mali ịsụ na atọ ngọ ndụ mbụ eluigwe otu agụ ọhụ gị ile otu edọsụta gị elu ala ibiri eji ma speak in tongue egwe katapila kwara m go damn you. Ọ bụ na-enwe the great m na-atụfusi aka na roundabout ama m tụ roundabout nọgụ n'ọchị ke nwoke nọkwa na-ele gị anya down below o me preach eziri anyị n'ọzara njọ aka ya na-aga n'ukwu gị na-aṅụ inwetala brother in Christ onye brother in the desert